Governor biko dadi esekpu ma na ayọ gị mere anyị ebere anyị na-ayọ gị anyị ma na ihe na-alụ dị mma mana ọ na-abịa ekwe n'aka nri wee tie nwatakịrị ihe ewere aka ekpe nwoke tie itigo anyị ihe ịgwago anyị wee tụọ esi wee go ebe a na ọ dịrọ mma anyị ekwetego n'ihe i kwuru mana ịma na ihe anyị na-ere bụ material onwe ndị anyị ji ụgwọ onwe ndị ji anyị ụgwọ and ịmagodat na ọ bụ na taa na echi a ị na-agwa anyị some people ga-eri ego anyị some people ga-erikwa ego ndị mmadụ a na-enwekwa gịnị problem and most of ụmụ nwaanyị most of ebe a niile efu kịta bụ ụmụ nwaanyị nọ na ya some ụmụ ha nọ n'Ọka some ụmụ ha nọ na Nsụka some ụmụ nwaanyị bụ ndị difa nwụrụ anwụ ha kpọkọrọ ụmụ ha n'azụ oke otu ala ike mụ nwa kịta so wee bịa Ọka yesterday ametara mgbe ebegidekwa m akwa chifuo because ihe nji wee ma na ebegide m akwa chifuo bụ na ụmụazị ịtọ n'Ọka ụmụazị ịtọ n'Ọka ụmụazị ịtọ anọ enwere level 100 enwere level 200 enwere level 400 ebe m ga-esi weta ezi ego ma this place kịta dị otu a so mana at least mana aka ije bụrụ mmadụ ịgwago anyị nke bụ eziokwu mana at least ọ bụgodị na ịchọrọ na ịchọzi ihe na ịchọzi ihe nye na anyị one year si yes one year kịta achọzi eme mmadụ ebe a ọ bụ na ime otu a si yes o nyekwara anyị one year ọ tara anyị ịnọsikọba nke ma ihe ị na-achọ mana kịta otu ọ dị kịta ka m gwa gị eziokwu many people ga-anwụkwa ụfọdụ ụmụ nwaanyị ga-anwụkwa and ọ bụrụ ebe a ka ọ ka mma ọ bụrụ ebe a ka ọ ka mma ori ga-akakwa nkụ ndị ọsọ afịa karịkwa wale ndị nke alụ na Lagos a na-etikpọsị ya na-achụ ndị Igbo eje n'ugwu ọsọ na-achụ ndị Igbo abịakwazie na be anyị nwa ị ga-ekulu anyị ka nwa dịzi otu a ebee ka anyị gbazi eje anyị ga-ana vileji gọvanọ biko dadi esekpu ma na ayọ gị mere anyị ebere ụmụazị nọ na skuul ga-atakwa ihe aja bikos onwe ihe nwe ihe ọ na-ele onwe ego ọ na-enye nwa ya biko look unto us with mercy. Look unto us with mercy. See, yes, these people are really suffering. Omakara jena no. Omaka ho. Okay, we make again. Ka afu no nwe ka odi. Na akwụgwọ ụlọ ajadu. Ụfọdụ n'ime anyị ụlọ abaghị n'anya n'abalị. Ụlọ abaghị n'anya n'abalị. Anyị ga-anaba village ka ebe anyị ga-anaba. Ka ebe anyị ga-anaba. The thing gwụrụ anyị ike. Anyị asọ na ihe ọ na-arụ adịghị mma. Eziokwu. Oyi ma Anambra. Ime Anambra Taiwan Dubai ka ọ na-eme anyị mana ya mee ni ụtọ ya bụ ome ya obi atọ anyị ụtọ ngwa ya half of ụmụ nwaanyị n'ebe a di ha nọzi ma ndị ụmụ ha nọ university about 3 ụmụazị 4 nọ university so biko nyanyere anyị aka ya mere anyị ebere akụbụ ihe ụfọdụ ụmụ nwaanyị anwụsị ụfọdụ ga-anwụsị katapụla bịa bụ akwabi ihe otu o si enyedebe anyị echi ihe ga-anwụ ka ya akarịrị ọ ya aka o bipụ ụfọdụ arịchana nke ụfọdụ bipụ ihe agbatuo nsogbu dị anyị enweghị ezumike tenant bịa ebe a anyị ruru 30,000 ihe bịara ebe anya bụ shop owners ndị nwe shop bụ ihe bịara ọka nya ndị nọzi tenanti ma ndị na-ekpesa naanị ma ndị dị ịbụọ ụfọdụ shop ụfọdụ dị ịbụọ ụfọdụ dị ịtọ wee na asịze all the tenant dị mana that gọọmenti house ọmamba mmadụ so ihe na-achọ itisasi aka kịta bụ more than 30,000 gọọmenti ebe a jigodo anya nkịtị kalkuleti ebe a na ebe a wee gbadazie anya ọcha just the soap wee bịa nya biko ihe nna ayọ bụ bezon ihe anụnwa gọvanọ na-ekwu kịta like mụnwa na akwụọla m ụgwọ shop ebe a kịta wo the last card dị na akaụntụ m jebuo ngwa ya paakị ya so anyị dị stranded kịta ome ihe a kịta ụfọdụ ya enwe BP dakwuo nwụrụ so ya na-ayọ honorable biko nye anyị time at least 1 year or 6 months ka ma ka anyị ga-esu ya pakeji onwe anyị mana o mesikwa insist nye nyere n'anya aka nye anyị ebe anyị nwere ike ịdị na kọcha agụrụ ya egwu ama kpọkwa from ihe a kịta ka anyị ji take care of our children so na onweghị anyị ma anyị ga-emenwu anyị na-aya biko dodo biko emeela anyị ebere nwe ihe ọzọ biko nsogbu. Thank you very much. So mama biko shop ga-eso na ihe ọma ka na ọdọ demolish. Yes, also yes sir. So anyị na-asị ka ihe ọsọ ludo ya biko
ya biko nyetụ anyị ohere ka anyị wee maka ego mara ebe anyị na-aga anyị asịkwa na ihe ọ na-eme adị mma ihe ọ na-eme dị mma bara site kịta nụ anyị ọbụla onye ọbụla gaziri rezigoro ego iji wee chọwa shop for now ana ebe anụ ha na-afụ ya nụ ebe na afụ ya na ebe a ka anyị si abata anyị na ụmụ anyị na-eri likewise me otu ọrụ m fụrụ kịta anyị na-ewido ebe a na ka m na-esi afụ ihe m na-eji azụ ụmụ m mana arịrịọ narị ya biko ya nyetụrụ anyị aka ya tụọ nwe bụrụ ohere ka anyị wee kpakọta ka anyị wee pụọ anyị asị ala m anyị ama mpụ ihe ọbụla ọ chọrọ iri isi adatị ọ dị ebe ọ nwere every right ebe ihe ọbụla ọ chọrọ ịra main market mana ya nyetụ anyị taa ka anyị wee kpakọ onwe anyị ọnụ. Mana kedu how many weeks or months on your unu wele seba pụọ? Ọ sị anyị na latest tomorrow which is Saturday. After I say Saturday la anyị pụọ. Like okay, like mgbe obido bụ unu ga-apụ how many weeks or like only a month? No, Rudy, just 2 weeks later. Thousands of people. Yes. Mana provide unu ebe unu ga-anọ. Yeah, no, provide almost thousands of shops. Thousands of people. I got a sign they provide that I have a that yesterday. So like I met say, I got get anwa. Okay, just yellow I wrote feedback. I don't know reason why I got a protest for something. I agree her. But I know I can't tell you another thing. When on him, I had to see the whole market on him. They come to appeal, senior hacker. See a more time. That will make up. You got decided. More try the head. Man, under now, people are decided. But it came now for Nayana. Now, a put out an under decided to demolish the shop. I have so which is very, very bad. Although I'm on our dumper, a blend of Maduku, super end of Maduku. I return like AI. Why are they able to have fundamental? Because this is the suffering of masses. And the matter of African education, Beacon, government Beacon, who you are, what you ask I am. Okay. If I'm alone, but yesterday, I be a labor upon my goodness, Europe people that chance you could if actual Kata and Oka. Man, I find you could have a decide to go like this day to Bodo. Abunaga chop people. I can't never be fagano. Onye ọbụla wee feel low. This person nọ n'ebe a n'ụwa bịara efe a nwere mmadụ 20 or 30 ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ na-enye nri ndị arụ ajụrụ o siri efe a wee na shop a wee na help. So na nke a bịazi setu a wee tinye enye ebe a ga-anọ bịa yerokwu much time. So ife na-ekwu bụ ọ bụ na-enye much time onye ọbụla enwe ike lekọnata afịa je na onye na-apụzi ọchọbazi ebe ọ ga-apụ maazị nọsọ nsọ onwe ya ka o bu apụ da na iburu afịa kere ebe ị ga-edebie were ndị short time anya nyere. Some people na suggest na ebe nye 1 year at least onye ọbụla lesizi afịa ọpụpụzie yesterday anyị batara n'ọka. Yes, o nwere one man bịa comedy o mekwu efe niile o kwuru ka ọ bụ na onye ọbụla mụrụ amụ nwụrụ ya mụrụ amụ onwe masị a na-aga etikpọ ebe ọ na-anọ na-asụ afịa na-ele nri obi adị ya mma. Onwere ya mụrụ amụ mana mgbe efusi mgbe ya na-eme fight na o nwere some people say ka eburu ụzọ o nwere 1 and 2 ewesi ka eburu ụzọ rapụsie 1 je mee 2. That's where people you saw people shouting you have to be done at 1. Be done at 1 so that everybody is raising that anger. One onwere dị happy ka could happy dey fa some people na-ebu ha na social media na people don't happy. Onwere dị happy ihe niile a na-ekwu bụ na asị na ebe people nọ wee bidoro ya atị 5 bụ na asị na agụrụ na ọ dị na 1 dị na 2 so wee sizie na ka ga-esi wee bịazie rapụ 1 wee je na-agụ 2 wee si na ga-ebido na 1 na 2 tikpọba. That is what people say na 1 sibido na 1 na onye ka efu ka a na-erejisi afenga ose ụmụ nwaanyị mbela akwa na-apụta ọ daghị si n'ụlọ gara ọka yesterday ya nwa aba mba chutie ha azụ o vidio ebe a sị ndị alụ ndị mmadụ so ị na-agwa na daghị si n'ụlọ gara ọka ụmụ nwaanyị na-ebe akwa na-eberi akwa ya meela anyị ebere ose ha ebe a sị ndị ya ose họkwa mgbe sekretrị nsekpu ana na-ayụ ya na-ebe akwa ya na-ebere ose họkwa ebe a ose ha ebe one of the officials main market nnọkwa na-ayọ akọwarịa etu ebe a ọ na-achị kutu esi ha dị ilegal ọchọtọ the man down si anya nọ ma obodo Igbo American na ụdị ha ọ na-achị ime dị wrong n'ọbụrụ ka esi eme na ọha bụ gọọmenti na approval eji rụọ na ọha nyekwa location paper eji nọrọ ebe a so na ụfọdụ ndị nyere nọsi ebe a so si anọrụ na siti ebe a
na-ekwu or shut the man down. Why no video have and send ya? Oh, so that means video anyị na-afụ yesterday online. O nwere ebe ụmụnne anyị na-ebe akwa na-eti arịrị na ya gọvanọ biko. They do not, the Anambra media do not post that one online. Anyị na ya soludo. Ka ọ hapụ anyị n'ebe ọ na-akụri. O nwere ebe ọzọ anyị ma ya eje. Ebe a ka esi azụ ụmụ anyị. Someone like me kita enwe m ofe aka. Ofe ka m ji agba mbọ. And eji m ụmụ ise plus m na ebe mbọ mmadụ 7. Ife a nọgo for over 20 years. Gọvanọ si na-abata nwere gọvanọ na-ekwu okwu na ya. Mana ya ha emekwa na odinọ iwu ka ọ bụ na ya na-ata asị ya na-ekwu n'ogwe ọsọ onye abụ the president gọvanọ nọkịta. So mana anyị na-ayị azụ biko ya mere anyị ebere na nwere ebe ọzọ anyị ma anyị na-eje.